ọyị ahụ. Otu ihe ọma merela na ndụ m bụ na achọtara m ọmalịcha ọyị ahụ nke pụrụ ịga n'eluigwe ga-akụtara m ọnwa. Ndị obi akpọ dị ka aja dị n'ala n'ụwa, mana anaghị asọ mgbagbu ghara ọgụ a ga-eje eje. Ka ndị obi ha dị ojii si dị n'ụwa, ka ndị nke ha dị ọcha si dịkwa. Ọyị m a bụ onye na-anaghị ahụ obi m anya tupu ọ mara ihe dị ya n'ime, mara mgbe ọ na-ebe akwa. Ana m eji ọyị nke m eme ọnụ n'ihi na ọ dị m mkpa ka ume m na-eku. Ncheta na m nwere onye dị ka ya, mmechisi anya ma bụghị ike rahụ ezigbo ụra. N'ime ihe niile m gabigarala n'ụwa, ọ kwụ m n'akụkụ si m atụla ụjọ. Onye a njikọrọ oke ihe kwesịrị ekele pụrụ iche. Mbịagharị ụwa ọzọ, ọ ga-alọrọ m ụwa ka nwanne, ka ọ bụrụzie ọbara ga-ejikọta anyị. Gị bụ ezigbo ọyị m, ana m asị gị imeela. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Nọdụnụ mma o.